Oche Anambra State Internal Revenue Service bụ ụlọ na-afụ maka ịnakọrọ gọọmenti ego bụ Chief Greg Ezilo eguzobego ndị ọrụ karịrị 100 maka ya bụ ejensi dịka ndị ga na-aga n'ahịa dịgasị iche iche alụ ọrụ iji wee kwalite ibelata ihe nhịahụ nke azụmahịa na Anambra Steeti. Onye ọrụ anyị Chukwuemeka Modilem bụ onye ji akụkọ a wee bịa n'ozuzu oke. Ka ọ na-ewube ya bụ ndị market enumerators n'Awka, Chief Ezilo bụ onye nọtere anya site n'aka Executive Director Anambra Internal Revenue Service Maazị Ben Okafọ gwara ndị ahụ ka ha banyegasịa n'ahịa dị iche iche were akụrụngwa ha wee chịkọọ ụlọ ahịa ọbụla dị n'ime steeti a iji nyere gọọmenti aka wee hazie etu a ga-esi mee ka ebe ahụ niile dị mma maka ime azụmahịa. O mekwara ka amata na nke a ga-enyere gọọmenti aka ị na-ewepụtakwa ego a ga-etinye n'ọnọdụ azụmahịa. N'aka nke ya, otu n'ime ndị ahụ bụ market enumerators Maazị Benjamin Mmụọ kwere nkwa na ha ga-emepụta ihe a tụrụ anya n'aka ha, mekwa ka ndị na-azụ ahịa ghọta uru ya bụ enumerators bara maka azụmahịa ha.